Igbo sị na mbụ ọjị bụ mbụ okwu. Anyway, let me not say Igbo niile. Mana ihe a bụ asụsụ ndị be anyị. I don't know about your side. In our place here, anyị na-ada asị na mbụ ọjị bụ mbụ okwu. That is a bunch of ọjị. It's a bunch of spoken words. Bunch of ọjị that is meant is ọjị that is unbroken yet. That is kola nut here. That as it is now, it represents a bunch of spoken words. That is the reason once ọjị appears, every other okwu is suspended so that the okwu that ọjị represent will be addressed. N'omenala Igbo, onye mere Igbo ji ekwu sị na anaghị ekwukpo ọjị okwu. Anaghị ekwukpo ọjị okwu. That is, kola nut will not be presented and the people around will still be talking about something else. No. The word that the kola nut represent, that is being presented, should be addressed. Mbụ ọjị wụ mbụ okwu. Ọjị nwere ihe, o nwere okwu ọ na-represent. Merụ na-abịa bute ọjị, a suspend godo ihe ndị ọzọ niile a na-ekwu, ewerugodo ọjị, ewee kwuo ife ọjị ahụ representary na that particular setting. Mbụ ọjị wụ mbụ okwu. Now, ọ bụrụ na mbụ ọjị bụ mbụ okwu representịrị okwu, it then means that okwu ọbụla mmadụ kwuru can actually be represented by kola nut. Please help me to share this video, even as you listen carefully. Okwu ọbụla mmadụ kwuru, irrespective of onye kwuru enu, ọwụ Okeke kwuru, ọwụ Okorie, ọwụ Okafọ, ọwụ Okonkwo, ọwụ Mgbeke, ọwụ Mgborie, ọwụ Mgbafọ, ọwụ Mgbankwọ. Ọ nọ n'Igbo wee kwu, ọ nọ n'Oru wee kwu, ọ nọ na mmiri wee kwu, ọ nọ n'aja ana wee kwu, ọ nọ n'anyanwụ wee kwu, ọ nọ n'ikuku wee kwu. Okwu ọbụla mmadụ kwuru can be represented by kola nut. You know what this means? Highly mystical. If you are following me, please comment. Let me know that you are here. And also share the video, please. Now, you know, when you understand what you are doing, when you do something with deeper understanding than just shallow understanding, what you are doing bears more deeper meaning and the fruit for you. I have told us in the past several meanings that can be drawn from ọjị, and today I am here with another one. Na mbụ ọjị bụ mbụ okwu. Now, nwee kwuo sị na okwu ọbụla mmadụ kwuru n'ụwa a, onye ahụ o kwuru na mma, o kwuru na njọ, can be represented by kola nut. Igbo nechala ọjị anya wee sị na mbụ ọjị wụ mbụ okwu, ha amụ ifefa kwuru. Ha amụ ifefa kwuru. In other words, you can take a piece of kola nut
just na nke a dị were ya wee claim okwu ọma ọbụla mmadụ kwuru n'isi gị irrespective of ebe onye ahụ nọ wee kwu ya onye kwuru ya ọwụ mmụọ kwuru ya ọ bụ mmadụ kwuru ya ị nwere ike iji ọjị a wee claim data okwu ọma. Onye a mere anyị ji enye ndị ichie ọjị maka na ndị ichie nọ na mmụọ na-ekwulu anyị okwu ọma. Ndị ichie ebe nna gị nne na nna gị fa ndị nwụgoro ha nọ na mmụọ na-ekwuru gị okwu ọma. But then for you to claim those okwu ọma ha na-ekwu, you have to make that okwu ha na-ekwu tangible. And how to make it tangible is with kola nut. Make use of kola nut to materialize okwu ọma ha niile ahụ n'isi gị. Were ọjị wee kpọkuo ha nwa bụ ndị ichie ndị nne na nna gị fa. Gba ha n'iji ọjị anụ were claim okwu ọma niile ha na-ekwu n'isi gị, ma nke ha na-ekwu na mmụọ ma nke ha kwuru goro na mmadụ tupu ha na mmụọ. Maka na okwu ọbụla ekwupụrụ n'ọnụ bụ mkpụrụ ka akụnyere. Mkpụrụ ahụ akụnyere, the materialization of it bụ ọjị. Oge nne na nna gị dị ndụ, oge your grandparents nọ ndụ, oge ndị ichie be nna gị na-ekwu nne gị nọ ndụ, o nwere okwu ọma ha na-ekwu n'isi gị ahead even when you were not yet there. O nwere okwu ha na-ekwu, ha na-asị na nwa ha mụtarụ ya aka ha, nwa m mụtarụ ya aka m, nwa m mụtarụ ga-abụ nnukwu mmadụ, nwa m mụtarụ ga-ebi ogologo ndụ, ụmụ m ya enweta ife ọma. They were making these pronouncements upon you even when you were yet to arrive. Ka ha na-ekwupụ okwu ahụ, it was materializing. Now, if you want to call forth okwu ọma ha niile ahụ, were ọjị were represent ya. Kpọọ ndị ichie ebe nna gị ma ndị nwoke ma ndị nwanyị, mgbe ha na ọjị iji n'aka representịrị okwu ọma niile ha kwugoro n'isi gị. Even nkịta anụwa ha nwugoro ha nọ na mmụọ, ha ka na-ekwukwa okwu ọma n'isi gị. Ọjị ebu mkpụrụ anamịpụtara ị ga-eji wee mee gịnị? Claim okwu ọma niile ahụ, o wee pụtara gị ife. Ọjị mmụọ na-ekwu okwu, mmadụ na-ekwu. Onye mere a na-anụ nke mmụọ na-ekwu, a na-anụ nke mmadụ na-ekwu. Chi ọbụla fọrọ n'igwe, anyanwụ ọbụla kunile nọ, o nwere okwu okike kwupụrụ. Ọ wụ okwu ahụ okike kwupụrụ nya manifest dịka anyanwụ warụ n'ụtụtụ. Ọnya bụ chi ofufo. Ọnya bụ na everything is in motion. Ọnya bụ na abịa in nature, there is no stagnancy. Okwu ahụ Chukwu okike kwupụrụ, you can claim it and materialize it in your life using ọjị. Please help me to share this video. As you are following me, please comment and also share. Ọjị. You can use this ọjị to claim a lot of things in your life. Apart from claiming okwu onye ọzọ kwuru n'isi gị, you can also make use of this ọjị to also pronounce blessings upon your own life. Maka na mbu ọjị bụ mbu okwu. You can also make use of ọjị
to counter every negative utterances against your life. Negative utterances. Maka na ka o nwere ndị na-ekwuru gị mma, o nwekwazi ndị na-ekwuru gị njọ. Na o nwere ndị nọ na-asị na ya anwụ. O nwere ndị nọ na-asị ka ife ike mee gị, ka ife ọjọọ mee gị, ka ha wee prove point fa chọrọ iprove ka ha wee sị nọ ife imetere ugburu gị, nọ ife imetere n'ọnya na-eme gị, even when you have done nothing, even when you have not done anything. Mana due to anya ọfụ, due to desire for one to reap where he or she did not sow, due to hatred, due to ife onye ji aka egbe emetela onwe ya wee na-achọzi onye ọ ga-ekonye n'isi n'ọnyịnya mmerụ, due to ụfụ obi, due to maka gịnị ka iji aga n'iru, due to why na ị naghị ayọ nri, because of all these things, some people are making negative utterances against your life, your innocent life, without you even knowing. Iche na gị na mmadụ kwu ekwu. Somebody nwere ike nọ somewhere na-eme evil incantations, na-akpọ afa gị, na-akụ asịrị, na-akpọ afa gị, na-monitor your steps, ihe ị na-eme, wee na-eme projections of negativities to pull you down. Nekwe ya here. You can use this urge to represent all those ajọ okwu niile spoken against your life. Yes. You can make use of urge to represent ajọ okwu niile ekwugoro n'isi gị. And then you do that urge exactly if you ga-eme ajọ ife. If ajọ ife now, something that poses threat to you, what do you do? How will you treat it? Ka ijiri ọjị a wee represent ya, wee cumulate ya ajọ okwu niile ahụ ekwugoro n'isi gị, ma nke ekwuo na mmụọ, ma nke ekwuo na mmadụ, ma nke anọ n'iru alụsị wee kwu, ma nke anọ n'iru ọtọ ọbụla wee kwu, n'iru kovunu ọbụla, ma nke anọ n'ebe ọbụla wee kwu, ebe ọbụla anọ na wee kwu, ma nke anọ na mmiri wee kwu, ma nke anọ na aja anọ wee kwu, ma nke anọ n'ikuku wee kwu, ma nke anọ na anyanwụ wee kwu, ma ajọ irulo, maka na irulo obi mmadụ bụkwazi okwu, kama na ọ bụ okwu na-apụtahụ by sound, mana ọ pụtalụ by vibration. Echiche bụkwazi okwu, maka na okwu a na-ekwu ekwu bụ n'echiche ka o si apụta. You can also make use of ọjị. Ihe a na-ekuziri ọnụ na-anụ ahụ, very simple but powerful, simple but mighty. Ị mara Ezinwa kwuo otu ọchịa, but within that smile of Ezinwa Anaedo and the laughter, a lot of things are hidden. Mana ọ bụ ndị nwere anya nwere uche ga-aghọta. You can use this urge to represent okwu ọjọọ ọbụla mmadụ kwugoro n'isi gị n'ụwa. Ọ nwoke ekwuru, ọ nwaanyị ekwuru, ọ mmụọ kwuru, ọ mmadụ kwuru, ekwuru na eke, ekwuru na orie, ekwuru na afọ, ekwuru na nkwọ, ekwuru na ife ka, ekwuru na ọchịchịrị. Ebe ọbụla anọ na wee kwu, you can use this urge to represent it. After invoking all those ajọ okwu into this urge, it's just like when you use egg to cleanse yourself, touch yourself, your body. You are literally using that egg to absorb negative energy when you touch your body. Otu anọ akwazi ka ọ dị, mana nke ọjị nwekwa ka esi eme ya. Anaghị eme ya otu esi eme nke akwa, maka na anụ ọ na-akpa n'ọwara. You can use this urge to represent all those ajọ okwu. Emechie trash ya. He made the urge exactly if he ga-eme those ajọ okwu. Let's assume that na those ajọ okwu mmadụ niile kwugo n'isi, all those your enemies, even your exes,
your exes, mana once somebody become your ex, once you become someone's ex, you become enemy. Again, a mad dated. Where measures something where so where born I know has it. Automatically, was a ganelo libe yes will. Onye nke ni ya na ebe na ase fukwala onye anu ana if oya dị natalo na mma. Onye nke ni anu okwa ebe na ase fukwala onye oya dị natalo gị na mma. Otu a ọ na-amekwa na marriage. Maybe mmadụ na-aba ọnụ lụọ onwe fa. Wee mechaa ọ na marriage awa close. Wee gbasa. Nke nwaanyị nọrọ ebe ọ na obi a na-afụ ya. Ọ na-akpọ nke nwoke ọ na-akọ ọsị ya. He no go ever be better for you. Nke nwoke anọrọkwa ebe ọ nọ na-aṅụrụ onwe ya mmanya na-agala onwe ya sef ọ makwụrụ ife a na-ekwu ma ọ bụ onwe ka ọ nọrọkwa ebe ọ nọ ọ na-asịkwa nke nwaanyị ọma ndịrị gị na mma ịfụta that na onwekwana ya nọ n'ụwa na-enwere possibility of having an enemy. Ịghọtago maka ọ bụrụ mmadụ niile idetiri n'ụwa ka ya nụrụ nke nwa bụ nwaanyị. Can you marry everybody where date you or where you date? It's not possible now. So automatically, one way or the other, you may go enemy. Even when you don't want to have an enemy. Because the marriage knows the ketano. Marriage knows ketano. I'm asking now on serious marriage. Is it this a one serious marriage? I know that she abasana. Nke nwaanyị anọrọ ebe anyị nke nwoke ọ ya natara na mma nke nwoke anọrọ ebe anyị ọ ya natara gị na mma. Let me tell you, if all those are okwu, they are not just mere words, they are vibrations. They are vibration. Okwu ọbụla ekwupụtara n'ọnụ vibration triggered. Ịghọtago? So many reasons for people to speak negative things against you. So don't think that na no one no na ha achokwu therefore no nwe onye imejọrọ asị ka ọ bụ ndị imejọrọ erika even when you don't know that na imejọrọ ha. Na gburu ola larụcha ola pụta n'ụtụtụ. O nwere some people o mejọrọ. O nwere some people ọ na-ewe iwe. Oh, some people are na it will have been better for them more born in a balola, sinola one. A put a house. I go for potassium or tota na no name one. I say, hey, yes, we don't win them. yes, we don't win. We don't win them. Yes, if we're metal born, where some people not somewhere. Nature look like that. Yeah, what I go. Oh, some people nah. Ihe a na-eche bụ ka ife ọjọọ mee gị ka anụ akụkọ ọjọọ no matter how small ka ọ convince kwano fa that na dia ife fa na a project against you na ọ na-alụkwa ọrụ. So they keep ears open ka ha nụ kedu ihe ọjọọ na-eme what is happening in his life. They will be monitoring you everywhere. They go they monitor you. They go they follow you for social media, off social media. They go create fake accounts. They monitor you. If they go there, if you na monitor, they want to hear kedu nwere ihe ọjọọ mere na nwere okwu akpọrọ ya nwere ihe. They just want to hear it. Ka ha dey satisfied, no be fine. Yes, ekwuru m ya ekwu. No wa ajọ mmadụ ekwuru m ya ekwu na ife o metalụ ya egbu ya ekwuru m ya ekwu na ife anụ nwe mere m na ọ ya anata free ni ya ekwuru m ya ekwu. I talk calm and don't nya the ife mere no. They just want to hear negative. Biko ị na-eso ekwa m ya aka wee na-atụ suppose ya ka anyị na-akọ erikwa ife anyị na-akọ eri. So all those nonsensical nonsense mekwu ya ịma abịa na-ekwu okwu maka aja uke ụzọ esikwa na-achụ aja uke erike ụzọ esi ebupụ uke erike. You can use one single ọjị like this to represent all those okwu maka na ọjị bụ okwu. Ọjị naturally represent okwu. Onya mere na ebuga ọjị ebuga okwu. You can use this ọjị and then represent all those and then you trash them.
Ịghọtago? And then you can also use Oji to cancel all those ajọ okwu. You know, to cancel them, to reverse them. Ọnụ ka eji wee kwuo, ọnụ ka ejikwa wee kwugharị. Ịghọtago? So learn from, in addition to other teachings in Nyegoro gbasatara Oji, also learn this one and add to them. Na mgbe Oji bụ mgbe okwu. Ịghọtago? Ma okwu ọjọọ ma okwu dị mma. So na ekenere m ọnụ. Ifụla na Oji a ngosigo n'iru akwụkwọ. Mmeji wee practicalize ihe anụnwa nkụziere ọnụ. But that will be off camera. So I'll use it. So ekenere m ọnụ ụmụnne m. Aka ndị gere m ntị n'ọnụ tata, biko aka kabara fụ na ịtụsa dị ozi. And remember na every nkwa anyị na-eme nkwasara aka na obi ya maka ndị nwere mmasị isonye. Sonyere anyị na nkwasara aka and call forth your blessings. Ịghọtago? Sonyere anyị na nkwasara aka maka na ọ na-ama mma, ọ na-adị mma. Nkwasara aka ndị mmiri ka akpọrọ ya, ọ ndị mmiri na-ehost ya na every nkwasara aka. Nkwasara aka goes on every nkwa. Every 4 days. Tata bụ kwata 22nd of June or 23, I don't know, but 2 days time here about 25th. 2 days time here 25th of June is another day from Nkwasaraka. Nkwasaraka goes on every 4 days, every nkwa. Be part of it. Be taking part in it. Be taking part in it. If I na-eme achieve na Nkwasaraka erike na Nkwasaraka anụ aka ya na-anọ were reverse a lot of nyamanyaba okwu mmadụ kwuru n'isi ndị na-esonyere ya na Nkwasaraka. I na reverse ya. We reverse them and then speak the one that we stand. Maka na aka nsụlụọ nke ekwuru ekwu. Ekwu ọzọ ga-anọchi anya. Ọ ihe anyị na-eme. Maka na most things that people suffer bụ okwu ọjọọ mmadụ kwuru n'isi fa. Even ọgwụ na ọgwụ agwara agwọ, ọkwa n'okwu anụ bụ ọgwụ. Ọgwụ okwu anụ bụ ọgwụ. Na agwara ọgwụ kịta anụ a kechie mmadụ, kechitọwa mmadụ. Ọgwụ okwu ọnụ ka ekwere na data ọgwụ wee dị ile. And you can also make use of Oji bụ okwu ọnụ to reverse okwu ahụ ekwuru n'ọgwụ ahụ. Ọgwụ a ama ndozi ile. In other words, na mmadụ mmụọ ife ọ na-eme mmụọ anya na mmụọ nwere ike iji ofu mbụ ọjị wee mebie ọgwụ mmadụ gwọrọ. O nwere ka ọ na onye gwọrọ ọgwụ ahụ ji thousands wee gwe ma even millions wee gwe. Ofu mbụ ọjị. Ofu mbụ ọjị follow here. If you know the right words to speak, you can use it. Literally, I mean only. You can use it to dismantle that ọgwụ ahụ onye ahụ gwọrọ. It dismantled where the energy nọ n'ime ya efepụ. Ịghọtago? Using the right mantra, the right okwu ọnụ. Every destination nwere many paths that lead to it. Imebi ọgwụ ahụ go nke anụnwa, go nke a, go ọbọgwụ, go udene, go Ariado, go tinku, go nke anụnwa, go ugo, go ọjị, go nke a, go gbogboti, go akpakọsịa 50 different items na anachi imebi ofu ọgwụ. You can also use one single ọjị and maybe the same ọgwụ. Ma gị na aja na dị na mma. Maka na emesịa onye bu niile ọfọ wee kwuchie okwu. Ọkwa na anaka oyi edebie na anaka oyi eti dị ọfọ. Gị na aja na dị na mma. Ịgbado ụkwụ na aja na kwuo okwu ikwulu adị ile. Ọfọ aga ọ na eziokwu na ndụ. Ọ na-etigbu ndị ilo. Ịghọta ihe na-ekwu. Maka na ife na-alụ ọrụ bụ mmụọ, ọ bụla ngwongwo akpakọrọ.
soela anyị na nkwasalaka. Ọ bụrụ na o nwere ajọ okwu ekwuru n'isi gị, anyị anọ na nkwasalaka ebe a kwugharịa ya, cancel ọdata ajọ okwu, kụzie another one that will stand. Ọ ihe anyị na-eme na nkwasalaka ya, ọ dịka anyị na-eme magic, ọ bụrụkwana magic. Testimonies karị, o nwere testimony mgbe ụfọdụ ya awụ from this nkwasalaka. I'll just be smiling. You know, Ezinwa Anaedo is such a dibia. No believe on so much ngwongwo. I don't believe that to achieve something in spiritually, you need the region on Jena Jena Mars, Jena Venus, Jena Mercury, with something. Ezinwa believe that to achieve great thing in the spirit, if you're too not here, I can take just one or two things inside this my own hour without stepping out and still achieve what I want to achieve. That is Ezinwa Anaedo. That is what the system I have programmed that works for me. So I am not such a dibia ngwongwo. Of course, you know, so Ezinwa Anaedo, got so far that Ezinwa Anaedo bo dibia na speak against ngwongwo. You know, I use simple things that people neglect to achieve great things that will surprise them. So ela na nkwasalaka. Nkwasalaka goes on every nkwa. If you want to be part of nkwasalaka, you chat me on WhatsApp 08032477868. Onwekwa na ọrụ mmụ ịchọ ka ịrụ ọrụ gị. Ime ka mmadụ. Ịchọ ka ịchịkwa arụ gị chi gị ma ọ bụ agwụ gị ma ọ bụ ndị ichie ma ọ bụ ndị mmiri ma ọ bụ nke a ma ọ bụ nke ọzọ mee ka mmadụ. Ịchọkwana ka ịgba arụ gị afa, tata bụ orie mbọsị nji agba afa, mana ịgba afa m mbọsị orie bụ 9 o'clock, 10 o'clock, 11 o'clock, 12 o'clock mechie. Ị na-aghọta, only 3 hours, 9, 10, 11, 12 mechie. So orie ka nji agba afa. So even ịgba afa m for today, emechigo self. Ịchọkwana iso ela na monthly ritual, you also chat me on WhatsApp. My WhatsApp number is 08032477868. Ịchọ ka ịrụ ọrụ gị ọrụ ndị otu ma ọ ka ịdụpụ ọrụ gị uke n'ụzọ abụ n'ụzọ ọgbanuke aka ogheri ọrụ anyị na-arụ oriri nna. O nwere ihe ọzọ anyị dụ mma ya na-abụrụ ịzọ ndụ site n'ịchụ aja. And aja anyị na-achụ abụrụkwa too much of ngwongwo. Ị ghọtago? Ekenekwa m ọnụ. Chat me on WhatsApp 08032477868. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ordinary omenala Igbo. Ka emesịa.